Praise the Lord. Hallelujah. Praise the Lord. Say hallelujah. Today is going to be a wonderful day. Ụbọchị taa ya bụ ụbọchị taa lọchịchịrị. Today, Lord is about to push into 2021. Ụbọchị taa onye nwe anyị na-akwado ịkwala gị kwakpo gị n'afọ puku iri abụọ. I said the Lord will push into Onye 2021. na-akwa gị aka kwaba gị n'afọ puku iri abụọ na See otu. the Lord pushing into 21. N'afọ onye nwe na-akwa gị aka kwaba gị n'afọ puku iri abụọ na otu. Okay, we're going to give God a wonderful praise that will turn your life to the next level. Anyị na-aga inye Chukwu abụ otuto nke ya eme ka o wee kwala gị aka na kwakpo gị n'afọ puku iri abụọ na otu. Brethren, let's open up and say, anyị were ịkwa aka jawa Jehova. Ịma mma ya ya dị Unu mbe. were ịkwa aka jawa Jehova. Ịma mma ya ya dị mbe. Unu were ịkwa aka jawa Jehova. Ịma mma ya ya dị mbe. Unu were ịkwa aka jawa Jehova. Ịma mma ya ya dị mbe. Unu were ịkwa aka jawa Jehova. Unu were ịkwa aka jawa Jehova. Praise the Lord. Hallelujah. Hallelujah. Amen. Hallelujah. Amen. Hallelujah. Amen. Right now, God is about turning your life into 21. Ugbu a Chukwu na-akwado igbugharị ndụ gị buba gị na afọ puku iri abụọ na otu. Ecclesiastes chapter 1 verse 6. N'akwụkwọ I said, Ecclesiastes chapter 1 verse 6. n'akwụkwọ gaa n'ilu. I said again, Ecclesiastes chapter 1 verse 6. Ngwasịkwata akwụkwọ gaa n'ilu. Are you an interpreter? Ịbụ onye ozi. Are you an interpreter? Ịbụ onye mgbasa ozi. Are you an interpreter? Ịbụ onye ozi. I'm asking you, are you an interpreter? Nna ajụ gị ịbụ onye ozi. You're spoiling my message. Ị na-emebi ozi ọma m. No. I will teach you a lesson. Mma akụziri gị ife. I said I will teach you a lesson. Nsị na mma akụziri gị ife. I will teach you a lesson. Mma akụziri gị ife. I will teach you a Mma lesson. akụziri gị ife. I will teach you a lesson. I will teach you a lesson. Stop! Are you mad? What are you? Why are you fighting in the presence of the members? What is wrong with you? In fact, if you don't fear God, don't you fear the superintendent? In the presence of the superintendent that you are fighting. In fact, both of you are transferred. After this service, come to my hotel and collect your transfer letter. Hotel. Sorry, my office. Oh, yeah. It's time for offering. Collect offerings. Let's dismiss this service. This bowel or this offering box is too big for the offering. We are just few. Ikpe onyinye a buru ibu karịa mmadụ one nọkwa n'ebe. Where is your faith? It's in the yard. Don't you read Malachi? I beg, drop it. We need our permanent site. Yes. Offering time. Blessing. Offering time. Oge ngozi. Offering time. Oge ngozi.